Igbo ndị ọma njem ọnụ nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ kedu ka anyị mere ụbọchị ọma mmadụ niile ana m anabata anyị ọzọ n'ihe omume asọmpi asụsụ na Komoko TV Igbo dị ụtọ. Ụbọchị taa anyị ga-akpọ otu nwaada ọzọ onye zitere anyị ozi na o nwere mmasị isonye n'ihe omume asụsụ a. Ọ dị ka onye dị otu ahụ ọ ga-erite ego ahụ? Ngwa ka anyị kpọọ ya ma mata nke ahụ. Sonyere m, apụkwala. Hello. Hello. Ehihie ọma. Ehihie ọma. Kedu ka ị mere? Adị m mma. Biko ị pụrụ ịkọwatụrụ anyị onwe gị? Aha m bụ Nwaada Nzubechukwu Egwuagụ. Abụ m onye Enugu steeti. Anyị natara ozi gị na ị chọrọ isonye na asọmpi asụsụ na Komoko TV Igbo dị ụtọ. Ọ bụ eziokwu. Ị dịkwa njikere? Adị m njikere. Ọ bụrụ na ị nweta ego a dị 100,000 naira, gịnị ka ị ga-eji ya mee, Nwaada Nzube? Ịma na ihe siri ike n'obodo anyị bụ Naịjirịa. So ihe eji ego eme, ya mere ihe eji ego eme abụghị ihe eji ọnụ akpọcha. Ana m eji ya tinye n'ihe ụlọ akwụkwọ m, jiri ya tinyekwuo na ihe eji eme ihe oriri, ego ihe oriri. Ọ dị mma, ọ dị mma Nwaada. Ọ dị mma Nwaada. Onye nwaanyị nyere gị aka. Tupu anyị amalite, ọ dị ihe ole na ole ị tosiri ịma nke ga-enyere gị aka na asọmpi a. Ihe dịka gịnị? Nke mbụ, ị nwere tịnkọm tịnkọm anọ, ya bụ ntabi anya anọ iji zaa ajụjụ ọbụla. Nke dịka ibe ya. Ọ dị mma. Ọzọ dịka ibe ya, ị nwere ụdọ ndụ, ya bụ enyemaka ndụ isi ka ajụgharịa gị ajụjụ ọbụla ị na-anụghị nke ọma, ma ọ bụ naanị otu ugboro ka ị nwere ya na asọmpi a niile. Ọ dị mma. Ọzọ dịka ibe ya, asọmpi anyị nwere ogogo atọ: ogogo nke mbụ, nke abụọ nakwa nke atọ. N'ogogo ọbụla, ajụjụ 5 ka ị ga-aza n'ime ya, nke ga-enye gị ihe nrita n'ogogo ọbụla. Nke ikpeazụ, ị nwere ohere ịhọrọ ajụjụ gị. Ogogo ọbụla nwere ajụjụ 10, nke ị ga-aza ajụjụ 5 n'ime ya. Ị nwere ohere ịhọrọ ya nakwa ịza ajụjụ site n'ịkpọ ABD sonyere ajụjụ ahụ. Ọ dị mma. Ngwa, n'ogogo nke mbụ, họrọ ajụjụ gị, Nwaada. Ajụjụ nke atọ. Ajụjụ nke atọ, ya bụ ajụjụ mbụ gị. Ajụjụ nke mbụ a ga-enye gị ego dị 500 naira. Ma na nhọrọ ịhọrọ ajụjụ nke atọ. Gịnị ka a na-akpọ spoon na Igbo? A. Ndụdụ bụ ngaji, chi, nza, d, ete. A. Ndụdụ bụ ngaji, chi, nza, d, ete. Bụ ngaji. Gịnị mere iji wee họrọ ngaji? Maka na ngaji bụ ihe eji eri ihe na ebe niile n'ebe ụwa sọtụrụ. Ọ na-ejighị ndụdụ eri ihe? Anaghị m ekwu. Ọ na-ejighị ndụdụ eri ihe? Ejighị ndụdụ eri ihe. Ị hụtara ya ama? Nke maara eji eri ihe bụ ngaji. Ndụdụ bụ ihe eji adọta anụ ma ọ bụ ji ahụrụ ahụ, nke ndị Igbo na-akpọ fork. Eji na eri ihe.
dịka ihe ịdọrọchi dị ihe a maara eji eri ihe a na-akpọ spoon bụ ngaji. Ọ dị mma. Ngaji n'ezie bụ spoon. Ọ dị mma. Ka anyị gaa n'ajụjụ nke abụọ. Họrọ ajụjụ gị. Ajụjụ nke ise. Ajụjụ nke a ga-enye gị ego dị narị naira asatọ. Ị họrọ ajụjụ nke ise dịka nke abụọ gị, ọkwa ya? Ọ bụ ya. Ọ dị mma. Ajụjụ nke a sị, kedu nke bụ anụ ụlọ na ndị a? A. Mbe. B. Nkịta ọhịa. Ch. Nkịta. D. Agụ. A. Mbe. B. Nkịta ọhịa. Ch. Nkịta. D. Agụ. C. Nkịta. Ị hụtara ya ama? Ee, ahụtara m ya ama. Gịnị mere na ọ bụghị nkịta ọhịa? Ọhịa dị na ya bụ nkịta mere ya, ọ bụghị nke bụ ezi nhọrọ ya, maka na ihe ejiri bụ anụ ụlọ. Nke ya bụ na nkịta ọhịa na-ebi n'ọhịa. Ọ ya. Ọ dị mma. Daalụ ezi nwada. Nke bụkwa agụ na-ebikwa n'ọhịa, ọkwa ya? Eziokwu, ọ n'ọhịa ka agụ na-ebi. Kekwa n'ebe mbe na-ebi? Mbe na-ebi na mmiri, ọ na-ebikwa n'ọhịa. Ọ dị mma ezi nwada. Ịkwadokwere akwado wee bịa. Ọ ka ịma na ego ya bụ ego dị mkpa maka ya chọrọ. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Anyị na-aga n'ajụjụ nke atọ. Ahọrọ m ajụjụ nke abụọ. Ọ dị mma. Ajụjụ nke a ga-enye gị ego dị 1,000 na narị abụọ. 1,000 naira na narị abụọ. Ajụjụ ahụ na-asị, gịnị bụ 1000 n'asụsụ Igbo? A. Puku. B. Narị ise. Ch. Nnụ. D. Ijeri. A. Puku. B. Narị ise. Ch. Nnụ. D. Ijeri. A. Puku. Ị hụtara ya ama? Puku. Ahụtara m ya ama. Gịnị mekwa na iji họrọ puku? Maka na ya bụ amaara m ọnụọgụ n'Igbo maka na ihe ekụziri anyị mgbe anyị nọ na akwụkwọ ụlọ akwụkwọ praịmarị. Daalụ. Daalụ ezi nwada. Ọ dị mma. Puku bụ 1000. N'ezie, puku bụ 1000. Ọ dị mma. Anyị na-aga n'ajụjụ nke anọ. Ajụjụ nke anọ ga-enye gị ego dị 1,000 naira na narị isii. 1,000 naira na narị isii. Ngwa họrọ ajụjụ gị nwada. Ajụjụ nke asaa. Ajụjụ nke asaa. Enwere m olileanya na ị na-elele ihe nkiri anyị, ọkwa ya? Eyo, ana m elele ya. Ọ dị mma. Ajụjụ nke asaa. N'akụkọ ihe mere egbe ji ebu ọkụkọ, egbe na ọkụkọ bụ gịnị? A. Nwanne. B. Enyi. Ch. Agbata obi. D. Eze. A. Nwanne. B. Enyi. Ch. Agbata obi. D. Eze. Ha bụ enyi. Ị hụtara ya ma nwata Nzube? Ma ahụtachaghị m ya ama, mana ọ dị m ka ọ bụ enyi. Ọ dị m ka ọ bụ enyi. Ọ dị mma.
egbe na ọkụkọ bụ enyi n'akụkọ anyị. Ihe mere ọkụkọ ji bụ egbe, ihe mere egbe ji bụ ọkụkọ, egbe na ọkụkọ ha bụ ezi enyi. Ya mere ị zara nke ọma, mana ọ dị ka obi esighị gị ike. ịma na akụkọ akọgoro na ya bụ ebe niile anyị erika ịma m na enyi. Onye ka m ji wee sị gị akụkọ anyị nke anyị kọrọ maka egbe na ọkụkọ, onye ka m ji wee kwuo taa nke ọ hafụ ịbụ na akụkọ niile a kọrọ banyere ha. Ọ dị mma, anyị na-aga n'ajụjụ nke ise. Ajụjụ nke ise nke ga-enye gị ego dị 2,000. Ị dị njike maka ajụjụ ahụ? Adị m njikere. Ngwa họrọ ajụjụ gị. Ajụjụ nke asatọ. Ajụjụ nke asatọ. N'akụkọ mbe na ụmụ anụmanụ, onye chọpụtara onye na-anyụ nsị ahụ? A. Nshịkọ. B. Ezi. Ch. Nkịta. D. Agụ. A. Nshịkọ. B. Ezi. Ch. Nkịta. D. Agụ. Nshịkọ. Ị zara A. Nshịkọ. Ị ga-ejidesi ya ike? Aga m ejidesi ya ike. A. Nshịkọ. Ọ dị mma, ọ dị mma. N'akụkọ ahụ ọ bụ Nshịkọ chọpụtara ya n'ihi na o nwere olileanya wee tachie obi isogide mbe ebe ọbụla ọ na-aga. Ọ bụ ya mere o ji wee chọpụta ihe ọ na-eme, dịka akụkọ anyị si wee kwuo. Ị nụrụ ihe m kwuru? Anụghị m ihe i kwuru. Dịka akụkọ anyị siri wee kwuo, ọ bụ Nshịkọ chọpụtara onye na-anyụ nsị ahụ n'ihi na ọ gara n'iru isogide mbe ebe ọbụla ọ na-aga, wee chọpụta na ọ bụ ya na-anyụ nsị. Ya bụ na enwetara m ya. Ị nwetara ya, mana o bidola alọ gị mmiri. O bidoro m mmiri maka na nke a bụ eji m uche nke bata nke a. Ọ dị Ọ mma, bụghị ihe meregoro n'ihe onyonyo. ọ dị mma, ọ dị mma. Ugbu anyị nwetala ego dị 2,000 n'ihi na ịzala ajụjụ ise. Mana ọ dị otu ihe dị mkpa m chọrọ ka ị mara. N'usoro anyị, ị nwere naanị tịnkọm tịnkọm 4 iji zaa ajụjụ ọbụla. O dokwara gị anya? O doro m anya. Ọ dị mma, ọ dị mma. Dịka ị nwetagoro ego dị 2,000, ugbu anyị na-abanye n'ogogo nke abụọ. Ị nwere ajụjụ isi ị ga-ahọrọ ma zaa n'ime ha. Ngwa họrọ ajụjụ nke isii gị. Olee nhọrọ nke fọrọ otu? Aga m ebido n'otu ruo n'10 wee họrọwa. Ogogo ọbụla nwere ajụjụ 10 n'ime ha. Ogogo nke mbụ nke ị gafegoro nwere ajụjụ 10, nke ahụ adịghịzi n'ihe anyị na-eme ugbu a. Ogogo nke abụọ nwere ajụjụ 10, otu akwa ka ọ dị n'ogogo nke atọ. Ọ dị mma, ana m ahọrọ ajụjụ nke 4. Ajụjụ nke 4. Ajụjụ nke 4 nke bụ nke isii, ọ ga-enye gị ego dị 4,000. Ị dịkwa njikere maka ya? 4,000. Adị m njikere. Ọ dị mma, ibu ụzọ wee kpaa ego dị n'ime ya. Ọ dị mma. Maka na ya bụ ego dị m mkpa, ya bụ m na-achọ ichetere onwe m. Ọ dị mma, ọ dị mma. Daalụ. Ajụjụ nke a ọ sị, drama bụ gịnị n'asụsụ Igbo? A. Ejije. B. Abụ. C. Akụkọ ifo. D. Ilu. A. Ejije.
bụ abụ, ch akụkọ ifo, d ilu. Ọ bụ ejije. Drama bụ ejije. Ọ dị mma, ịzatara ya nke ọma, mana oge gị nakwa na-agba kwapụ kwapụ. Ọkwa ị nụrụ ihe m kwuru? Anụrụ m ihe ikwu, aga m agba mbọ ịza ya ọsịsọ. Ana m na-ahọrọ ka ọ bụkwa nke bụ eziokwu n'ime obi m, ka m hapụ ịda ya. Ọ dị mma, ọ dị mma. Ngwa họrọ ajụjụ nke so ya, ajụjụ nke 7. Ana m ahọrọ ajụjụ nke 2. Ajụjụ nke 2. Kedu nkume dị na Naịjirịa yiri ihu mmadụ? A. Nkume Oluma, B. Nkume Zuma, C. Nkume Aso, D. Ugwu Shere. A. Nkume Oluma, B. Nkume Zuma, C. Nkume Aso, D. Ugwu Shere. Ọ bụ nkume Zuma. Nkume Zuma. Nke dị nso na Abuja. Ị nyekwara m nkọwa n'ime ya. N'ihi na ọ bụ ihe m hụgoro n'anya m bụ. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Ngwa ka anyị gara ajụjụ nke 8. Ọ dị mma. Họrọ ajụjụ gị. Ajụjụ nke 8. Ajụjụ nke 8. Kedu steeti Naịjirịa kacha nwee osimiri na ya? A. Rivers, B. Delta, C. Bayelsa, D. Akwa Ibom. A. Rivers, B. Delta, C. Bayelsa, D. Akwa Ibom. Rivers, mana na ihe mara ọ dị m ka ọ bụ Lagos maka na ebe ahụ ka island dị, mana Rivers ka m họrọ. Ọ dị mma, ị họrọ Rivers dịka ebe osimiri kacha dị na ya na Naịjirịa, ọkwa ya? Onye m họrọ. Ọ dị mma, mana nkọwa n'ezi anyị na Bayelsa kacha wee nwee osimiri na ya. Nwada. Okay. Osimiri ị na-ekwu bụkwa enwe ike ịsụta ya na oyibo. Kacha wee nwee mmiri osimiri. Ọ bụrụ mmiri, okay. Amaghị m. Nkọwa n'ezi anyị na Bayelsa kacha wee nwee osimiri na ya. Ebe kacha wee nwee mmiri na Naịjirịa dịka onye emere m geography na mgbe m nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị bụ Lagos steeti. Mana ọ dịghị n'ihe a họrọ. Ya mere ihe mere m ji wee bara Rivers bụ maka na ihe eji mara Rivers steeti bụ maka na ha nwere oke mmiri. Mana nkọwa n'ezi anyị na Bayelsa ka wee nwee mmiri, ka wee nwee osimiri na ya. Ọ dị mma. Ọ dị ihe mere na Lagos adịghị na nhọrọ anyị. Mana n'ezi anyị na Bayelsa kacha wee nwee osimiri na ya. Ọ dị mma. Ọ dị mma nwada. Mana n'agbanyeghị ihe mkpọbi okwu a, ị nwetakwara ego dị 2,200. 2,200? Nke ahụ bụ na ogogo nke mbụ nke ị gafere. Okay, ọ dị mma. Ọ dị mma. Daalụ maka isonyere anyị. Ka ihe nwere izi ndị ọzọ ndị ga-ahụ ihe a ma ọ ndị nwere olileanya isonye mana otu ihe ma nke ọzọ obi esighị ike, ka ihe nwere izi ha? Ihe nwere ikwu bụ na ọ bụ ezigbo ihe iji anwale ka ị mara ka asụsụ Igbo gị si dị ma mara ka emenwu ihe dị na ịza azịza ebe ọ bụ na o si wee bịa, dịka isi wee jụwa maka
ihe dịka nkume nwere iru mmadụ na ebe nwere oke mmiri. Ọ dị mma mmadụ ịnọkọta onwe ihe ndị oyibo na-akpọ challenge. Ịnọkọta you challenge yourself, you challenge onwe gị ma ịnwa na onwe gị mmalụ ka ụbụrụ gị ka na-arụkwa ọrụ. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Daalụ maka isonyere anyị. Ok, ọ dị mma. Daalụ maka ịhọrọ m. Ụbọchị ọma, ụbọchị ọma. Gbagee. Gakwa n'iru izi ndị enyi gị na ezinụlọ gị ka ha sonyere anyị na asọmpi a. Ok, daalụ. Daalụ. Ọ dị mma ndị Igbo m ji eme ọnụ. Unu ahụla ka ya bụ asọmpi anyị na Nwaada Nzube si wee gaa. Kedu ka i si wee hụ asọmpi a? O mere nke ọma? Ị pụrụ ime karịa ya? Naanị zitere anyị ozi, zaa ajụjụ ndị a. Ego ahụ ga-abụ nke gị. Naanị na Koboko TV Igbo dị ụtọ. Sonyere anyị.